this analyze na-eme here now inwe uche ị ga-afụ that na ndị ọba bụ ndị suru akwa ọkụ imi ife afọ na-eme ha chọrọ ya. That's why they want to bring him down. Ọ bụrụ gịnị local person na ife ha na-anụ ọba adreesị ndị ọba nwa ego nwa enu nwa ana from ọrụ dibia na ha achọghị ya achọ. Kịta na ndị ọba eso na-akwa ọkụ imi enye na hard condition. My brother, changing someone's destiny is wickedness. Changing someone's talent, the art of the game. Kịta now nwa Soludo na-eti egwu. Soludo, have you changed Ozonna destiny or talent? When I buy the akwa I behind the pastor. As a partner, you must stop doing dibia. They will destroy your shrine. Okay, guys, for you to know, no ndị ọba na-achụ akwa ọkọ. Kịta now, ndị ọba unu ga-enwe aṅụlị na-akụrụ akwa ọkọ 11 months imprisonment with hard condition ka unu ga-asị na Obi Kubana kpọpụtara ya. No, ndị ọba YouTube eshinu afụmụnụ ụlọ akwara agba egwu na-ebulisi akpa enu ha senior brother anyị Obio nye anyị ego. That's how you think. Kịta now ọba youth unu ga-enwe aṅụlị now no Obi Kubana kpọpụtara akwa ọkọ with hard condition. One, remember someone destiny o ji wee bịa ụwa ka a na-echenjilie otu na o sele na mmanya mbụ Obi Kubana amaghị anwa niile mmanya na ka iji wee bịa na-emere onwe ka ọ na-agali echi na asị dat na ema nzuzu ya ọzọ na ụwa ya pụtalụ na ya ma jecho ihe ọzọ ị na-eme. My brother, changing someone's destiny is wickedness. Changing someone's talent, the art of the game. Kịta now nwa Soludo na-eti egwu. Soludo, have you changed Ozonna destiny or talent? When I buy the akwa ọkọ I behind the pastor. As a partner, you must stop doing dibia. They will destroy your shrine. Okay, guys, oh, if I have one ogbenye all condition ndị ọba nyere Soludo na nwa ya kwụsị ịrụ dibia ọ na-arụ na o ji enweta ego na-etu ọnụ asịsie na ọ ga-abụ gịnị youth ambassador. How ọ ka esi were abụ ka a na-akwụsị ụgwọ n'ọnwa ka ọ nọ ezie under payment from government every month akwụghị 500,000 naira ị na-akwụalịsị nya ọgọzie na onye nche mana ụnụ a stọpụbeghị man pass man ka ọ stọpụọ elu dibia. Ụnụ a stọpụbeghị AAA ka ọ kwụsị elu dibia. Ụnụ a stọpụbeghị mmiri enwe ilo ka ọ kwụsị elu dibia. Mana ụnụ gba akwa ọkọ na ọ ga stọpụ elu dibia. Hey! Ana m afọ aka enwe n'ofe. So no dibia ọ na-alụ bụ dị nsogbu now. That's it. Dibia ọ na-alụ bụ dị nsogbu. And for you to know na planụlị ọfụma ekwuzie na ọsa afụcha apụta o mee public apology wee denounce na ya ma lụzi dibia ọzọ na ndụ ya niile, which means that na ọ ga-apụta ọchịchị Soludo. Because all them in a normal way, of course, for next 5 or 3 years, Soludo up on Oichi, but they want you to come out. Because Soludo will need their monitor. Go see a Gija Walana. Autocracy. Hey, where's why you here now? Now, his shrine at Yoba will be destroyed. I was a shrine, for waiting. You want the melon to wait the bube. I'm not here now for this mado. Or Baram Mado, I'm not Noria, and Kuenka. Here for Kaneku, if you then I say here now. Number 3, he will no longer practice Okite or prepare such sham and is like. Gini Okite. Ogwana na gini bu sham.
and enyezi mmadụ condition how to live his life. Ị ga-adị ndụ bụrụzie a refugee by your own system is an error. Mana ndị ọzọ na-eme nke solofanu. So nga na-afụ now that 11 months has a no pelumpe. Mana how about someone destiny? Ihe mmadụ ji wee bịa ụwa. Oge ọ na-eti egwu ọgwụ mba Akwa Okuko, ọ na-ebugharị mmanwụ, a na-amụ ya amụ, ọ na-esi isi. Oge aha o nweghị ndị sụlụ imi na stop iti mmanwụ. O jee n'akwa enye rice emere ndị fọ, tinye anụ emere ntafọ, ọgụcha oje na-ata a na-amụ ya amụ. Oge ahụ onweghị esi akwụsị destiny ya. Bible says, destiny of a man make it away for him and add no sorrow. Kita akwa bagi ulu dibie rute ego na dibie asero ya kwụsị by force ka change akalaka. And a man now ambassador of youth since you were beginning igwe ndị dibie and already obligate ordinary Igbo na million way. Why changing his narratives? Ohueme ofuma edu anyanka. And if I'm Anambra State now, I can hear you. Because now changing someone's destiny, the art of the game. In how they can to render someone useless. It is here now. Or now was the government your he is in disguise. Or was he instrument in the government? That's how that's spelling Igbo land. When you grow, start to reign, they will squeeze you with the power. Came under politicians. Can you see nobody? Now they want to squeeze Akwa Okuko. Obviously nobody. Can we say that I control to see his actions, his doings, his movements? But I'm happy that now it's somebody war. But if at least now I'm happy. Am I why? Justice apatago. Any great days organo. Not for zeale. That they will change his destiny for them. I greet you all.